you start watching this video, may to can share button and may to can comment section. Day congratulations to the family of Galadima Onye Egwu. This is how Akwa Okuko is surprised that the family of Galadima, especially the wife, with the sum of 20 million naira, and promise her that Nozokwa na Abekwa, and promise her son a big amount of money and the other thing that just follow it. So congratulations to the family of Galadima. You understand? Nah, all Galadima will tell him. I don't know how to say rest in peace to Galadima. You understand? Egwu na album no na brain. You understand? I used to play the music of Galadima and all these both. So Galadima have passed away, and Akwa Okuko surprised the family and the son. You understand? It's not his day of feature. So Akwa Okuko, thank you for supporting the family and also encouraging the family and the son. You understand? Yagazie power. Akwa Okuko. Yes, sir. Kenwa bụ nwunye Galadima. Yes, sir. Kenwa bụrụ di ọkpara Galadima. Na onye mụrụ nwa na anwụrụ anwụ. Amụ nna. Ya akụta nwa egwu nna gị. Yes, sir. Ijego studio. Yes, sir. Ọ bụ na egwu nwa pụta ime ka anyị mara. Yes. Na anyị ekwunitekwa gị. Na anyị ekwunite papa gị. Anyị ekwunitekwa gị. Sọpọtụ ahụ na ụmụnne gị erike. Ya ka iwere egwu a bunyebekwara aka. Ya mụrụ nwa na anwụrụ anwụ. Mama, anyị ma na asị m ụnụ bịa kpọrọ ka ebe nso m bịa kpọrọ. Ọkwa ịnweta gị ego ntiri gị. Yes, sir. Ngwa were na ewe jee kwadobe akwamozu. Anyị ga-abịakwa. Anyị bịakwa anyị ga-emekwa mma. Ngwa ndị ọyị mkpa, ya osokwa m.